nwunye ya asị m sị ọkụ dịkwa n'ụva na mmemme ọ gịnị na-eme ọkụ karịrị akarị ejikwara n'ime okwu nwa uche ego naanị n'ụwa akwụkwọ ebiri ebi unu kasị ego naanị ụchahụghị ọkụ jiri dịrị ova asịrị m kwuo mmemme one of the greatest mmemme m hụrụ na ala Igbo ọkụ karịrị Chineke ekwekwele ntawa ụba mana ọ dịghị sọsọ Chukwu gọziere m ndị Igbo niile ọ gadịrị unu na mma ndị Igbo ibe m ọ gadịrị unu na mma mana ọtụtụ mana ihe ọ gadịrị ndị Igbo na mma yes